Ufobi wenu. Yeah. Ufobi wenu. Ufobi amaka mma special. Why not a mount? Ego dia. Enu wabozulo onye, enu wezuro tu onye. Onye believe ebili, enu wezuro tu onye. Enu wabozulo onye, enu wezuro tu onye. Onye believe ebili, enu wezuro tu onye. Enu wabozulo onye, enu wezuro tu onye. Onye believe ebili, enu wezuro tu onye. Enu wabozulo onye, enu wezuro tu onye. Onye believe ebili, enu wezuro tu onye. Sabi venju wewo, enu wezuro tu onye. Onye chedo nti onulu, uwa wakana kwe o. Chuwekeko kedebe, ibe na toko kelide. Onwa puti vadi, oroshi kelide o. Wane, orosi chikeli. Anyanwụ walora. Jesu kwali, papandu, akalaka. Ufobi wakulu mau, ufobi wakulu mau. Ufobi wana emalema. Ewaje mwapa na mau, ufobi wana ya makao. Ufobi wana emalema. Odia. Oyo na wobi wane o. Ufobi wana emalema. Ewaje mwapa na mau, nata mau julichi. Yabo ufobi wana emalema o. Ewaje mwapa na mau. Ufobi wana emalema. Kedo ndi ene wu makaba. Obu ufobi AMACHALA. Egwu kwuru na arụ onye ka ije ma ọbada mmanwụ wee bụrụ maka Ufobi ụmụ enwere m ezochi mgbe sababi n'ibebe AMACHALA ọ bụ bakwuru mmanwụ a na-akpọ Obuka egwu ido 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 ice. Enu wabozulo onye, enu wezuro otu onye. Onye believe ebili, enu wezuro ofu onye. Enu wabozulo onye, enu wezuro otu onye. Onye believe ebili, enu wezuro otu onye. Kedu maka Chukwuma Ilebrem Odili. Yabu Chairman Ufobi AMACHALA. Kalisia na India. Chuma onu mekeneki. Chuma wana emalema. Chuma wobi wane o. Ufobi wana emalema. Odogun India. Chuma onu mekeneki. Chuma wana emalema. Landlord Adeta. Ojifo nemogo. Oji 20,000 nemogo. Chuma onu mekeneki. Chuma onu mekeneki. Ufobi Umuem AMACHALA. Anyị na-ekwu maka abao ma anyị nata mmanwụ. Kedu maka Pastorman Paul Udalo Oyelemaba 1 na Ufobi ụmụ ọgbakọ isi eje Paul ọnụ mekene gị Paul Udalo Oyoma Paul ọnụ mekene gị Paul ọnụ mekene gị Paul ọnụ mekene gị Udalo ọkụ ịwọ ma
Kedimaka Enairu Jude Anuma Egogo Onku wa mwogo bi na mmanwu Enu wa bozulu onye Enu wezuru otu onye Onye bilive ye bili Enu wezuru otu onye Judu ne mameo Judu onu mekene gi Enairu Judu onu mekene gi Judu wanu mao Judu onu mekene gi Yedi judu anu mao Judu onu mekene gi Enairu Power Ani ma jogi Ene nwero na Odi amusa wa Aibe wu makaju Sino ya wele na Gewende Owe buli abulu ka Eji megwu anwene kenekwe Ezinne Antonia Udochi Ikeribo OFU AMACHALA na mwe nwere mana eze nwanyị Antonio ọnụ megene gị ịgwa Antonia ọnụ megene gị nwunye Udochi gaba Udochi ike dị Igbo ọnụ megene gị nne iru Kedimaka Kadets Obelechu Nkis na Anam Ọkwọ ike iyi Odubonu Kedimaka Ike na Kenya Kendo ọnụ mekene gị Ọkọwọ ike iyi kendo ọnụ mekene gị Kadets nne malume kendo ọnụ mekene gị Ọnụ mekene gị kendo ọnụ mekene gị Secretary OFU AMACHALA Gabaniru nwanne egwu aka ije mụ ọbara mmanwụ egwu dị nwanne anyị wee na-ekene Ideju Nnameke Treasurer OFU AMACHALA ụmụnna wezu akụ amụ enwere m anam ọ bụ AMACHALA ka isi eje gbainata mmanwụ Igbo si na beto Ekumeku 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 Ido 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 Ganje Ido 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 Ice water Edwin Ikem Omega Financial Secretary OFU AMACHALA Edwin ọnụ mekene gị ọnụ mekene gị edi ọnụ mekene gị ibe nje bi ụwa bụ egwu ibe nje bi nne n'ụwa bụ egwu ibe nje mụ ụwa mmụọ egwu abụ egwu akala aka mmụọ egwu ma egwu osi na chi egwu si na-achị ya bụ egwu ijele mmanwụ ibe ji wee kpaba akpọ ibe tile kpabụ mmanwụ ọ na-aka ijele aka ndị ijele ka mmanwụ niile ụkwadị mmegbu ka emegburu ijele ya ka eji tie ya mmanwụ Kedimaka Ichie Onyebuchi Okoye Anịzọba Odogwu na Dubai Dọk nwanne ọgwụ na ego Mmọkpa ka isi ejo dọkwa ọnụ mekene gị dọk onye ahịa ọgwụ Provost OFU AMACHALA Gabaniru nwanne Kedimaka Tujewu Nnọka Enemewe Demba
eneme witemba leni witemba nwanne m landlord ndị anyị ji ama atụ abịago ya bụ ndị m uche m ọnụ ofu obi ka isi ede iru anyị bụ akwụrụ mmanwụ ofu obi mmụọ amachala na-eme mmanwụ egwu anyị ji eme ọbara mmanwụ nnata mmanwụ chiri isi enu ebuka iji ụwa ọdịbọ onye kedu maka a na-agbagwu Michael iji na Kenya ofu obi ka isi eje egwu abụ egwu anyị ji eme ọbara mmanwụ egwu dị anne eji m egwu a were ekenekwe Chiboy nwabenu ọgwụgwụ ha bụji 470 eme ọgọ ego jụrụ oyi na South ọmọgọ enu wa bụ osuru onye enu wee zuru otu onye bili ibe ha ebili enu wee zuru otu onye enu wa bụ osuru onye enu wee zuru otu onye bili ibe ya ebili enu wee zuru otu onye Chiboy nwa benu Chiboy ọnụ mekene gị Chiboy nwa benu Chiboy ọnụ mekene gị ike na satụ gaba aka bụla mụna mee ọmọgọ nwanne mmekene Chiboy nwa benu Chiboy nwa benu n'oge bụ odogwu ego ịgbalụ Nnamdi Ayaka sị na mmechiri ọnụ ufobi ebe akwụrụ mmanwụ ufobi mmụọ amachala kwuru mmanwụ ufobi nwanne ya maka ufobi nwanne ya mara mma Chiboy nwa benu Chiboy ọnụ mekene gị ọmọgọ na South nwanne egwu dị ya Chiboy ọnụ mekene gị Chiboy ọnụ mekene gị oji tipu eme ọgọ gị ọnụ mekene gị oju na-eme ọgọ gị ọnụ mekene gị Chiboy anụmajụ onye ga-egwe mgbochi onye ga-emele Nnamdi Ayaka Chiboy ọnụ mekene gị Chiboy ọnụ mekene gị onye ga-emele ime amaju na-atụ gị enu wa bụ ozuru onye enu wee zuru otu onye bili ibe ya ebili enu wee zuru otu onye egwe ibiri kedu maka udekwe Emmanuel azọ ofu obi ka isi eje Igbo sama biri ibe ọ bụ amachala bụrụ mmanwụ kedu maka Albert Okonkwo egwu dị ya kedu maka Chukwuko Nnazọ Nwora odogwu n'India oji 20 eme ọgụ gazie ya gazie FBs awiwu na India gbagagba kedu maka Chukwuebuka Godi Anaya nwanne ya egwe ijo Chiboy gbapụ ya taa ijo ice
maka Amaechi Anijaba Ofu Obi ka isi eje egwu dike n'ọgwụ nọ egwu abụ egwu anyị ji eme ọbara mmanwụ ma ya machala ọ dị mma kedu maka Chikelo Okosemne Achi nnekwu akwọ ọgbaba ikpo akụ egwu a ka anyị ji eme ọbara mmanwụ kedu maka Okike Nwora Ofu Obi ka isi eje egwu a ka anyị ji eme ọbara mmanwụ ma anyị nata mmanwụ jiri isi ọ dị ya Kemaka Jamike David na Ofu Obi Amachala ọdụmụ iwe na ọkpa akụ ta ụgbọ anyị nwere ekenekwe Uderike Ụkpana Anijaba Ofu Obi ka isi eje ozugbo ogene anyị nwere ekene Chinedu Nsoba na Ofu Obi Amachala kaja ekene ochi na nwa kaja ekene ochi na nwa Chinedu nwanne odogwu na Abidjan ọ dị ya anyị nwere ekene Ngasinem Ejike Sunday Okonkwo Ofu Obi ka isi eje Ofu Obi Umuem na Amachala ma anyị nata mmanwụ Ofu Obi wa akwụlụ mmanwụ egwu anyị ji eme ọba na mmanwụ Ofu Obi nwanne anyị mara mmanwụ onye ọbụla nwe obi nwanne anyị nwere mmanwụ kedu maka Odigbo Okoye Chiwọba Ebube Agwụ na India egwu a ka anyị ji eme ọba na mmanwụ ma ya Amachala Ibiri kedu maka Achiego Ọfọdụle Nwasa kedu maka Izuchu Chinokwe Acid Nwanam Ofu Obi ka isi eje ma anyị nata mmanwụ kedu maka Rọba Ndubuisi Anekwe Ofu Obi ka isi eje Enuwa ka osi nsọ Chukwu Enuwa ka osi nsọ Chukwu Enuwa ka osi nsọ Ofu Obi ka m na-ekene ọrụ anyị kwuru mmanwụ obi nwanne anyị mara mmanwụ onye ọbụla nwe obi nwanne Ofu Obi nwanne anyị amaga Enuwa ka o zuru onye Enuwa ezuru otu onye onye biri ibe ya ebiri Enuwa ezuru otu onye kedu maka Chuwike Ọka Nwoji ụtụ ị na-atụ na Kenya Ofu Obi ka isi eje ma anyị nata mmanwụ anyị nwere ekene nke njika Rafael Gonja Rightman Miami Gbagagba Koja ọnụ megene gị deni nke njika koja ọnụ megene gị nke bụ nke njika wadafe ọnụ gaba ọnụ megene gị onye amị ka nna akpọ gị Ofu Obi Amachala ndị eji amatụ iru gbata obodo elio Ofu Obi nwanne anyị mara mma ụwa ka lụta ọrịa lacha
ufobe nwanne ahụ mara mma Enuwa bụ zuru onye, enuwa ezuru otu onye, onye biri ibe ya ebiri, enuwa ezuru otu onye. kedu maka ọ bara m Emeka ọgwụgwụ ufobe ka isi eje ma anyị nata mmanwụ kedu maka gosine m ezi nwanne gị ufobe ka isi eje ma anyị nata mmanwụ kedu maka Udochi Zegwu Top of Man egwu dị ya kele igbanse ya suje sawa kele obekete ice water egwu dị anne kedu maka Gabike George Nnalue Virus India ofobi ka isi eje nata mmanwụ kedu maka onye kachi Anekwe na ofu obi Amachala egwu aka ije mma bara mmanwụ kedu maka Oluwa ọgwụgwụ ọsọ ji na India oji eri ọmọgọ ofu obi ka isi eje Oluwa mekenegi Oluwa ọgwụgwụ Oluwa mekenegi ose ndị Igbo bịa kana Oluwa mekenegi ose ndị Igbo niile Oluwa mekenego ose ị na-ekpe ekpe anụ onwere ibi ga-emere anyị aka kedu maka Oza Ọka Owe ego bukele na India okpochi ogwu osita ọka afọ ga-aba enuwa bụ ozuru onye enuwa ezuru ozu onye mene gị na-etolite onye mara ebe ga-abụ Chukwueke go gị osa mekene ego igwe 2 million kedu maka Chinedu Bigi nwa bụ nwanne Okorabụ obi ka anyị nọ na mmanwụ kedu maka Adiamoso Ebat Udoba Ija Oluotu Abatu Nimegegi Abatu Udoba Abatu Mekenegi Abatu Mekenegi Odegwu Doja Dio Mbaguje Bule Uno kedu maka Kenebi Agwoba Eze Gweche na ofu obi Umuem na Amachala egwu anyị je mọba na mmanwụ kedu maka Ụbaka Akọnuche egwu aka anyị je mọba na mmanwụ kedu maka Ngesinem Emmanuel Anekwe ngesi ọnụ mekene gị ngesi ọnụ mekene gị ngesi Emmanuel ngesi na mekene gị imasabaka dị akwụne ebe gị mekene Obidike Nwachu Nnalue egwu aka anyị ji eme ọba na mmanwụ ma ya ofu obi Amachala a na-esoro m ụbalị egwu a na kedu maka Chuzọ Nwakasị ofu obi ka isi eje ma anyị nata mmanwụ kedu maka
aboy meze akweke aboy mekenegi aboy wanem aboy mekenegi aboy meze gaba adweke mekeno mekenego ebigi mekenegi egwaje baba na mawu nata mawu shishi ufobi wana emalao ufobi wana ya makao ufobi wana emalao enu wezuro tuonye edimaka ije bebo egwa ka ije baba na mawu by ufobi amachala ejugwe megwu anwene kene chukodi gewe oyekwe na ufobi ice water. Hey. Tudi kepo kabao, tudi kepo nyoma. Deni kepo yekwe, tudi na mekeneko. I wanna kene. Oyedika. Api. Okawago. Ufobi kisejo, AMACHALA. Nata maujilishi. Iruba tobo deliwe, ufobe wana emalema o. Wana yekono nyobu naka, wa mudu, nike, imobudu. Na, agadi wae, every December, wana yekweli, Kolobia, aka wofobi, AMACHALA. Jezi pali, abogobia. Ufobe wana ya maka o, ufobe wana emalema o. Ufobe wana ya maka o, obe wana, ufobe raye no malema. Kedimaka, udeka, oka, okembili, na ufobi AMACHALA. Obu, ine gwo yiwo. Alo. Maka obiora mba na-efo egwu abụ egwu anyị ji ama ọba na mmanwụ aka ahụla amaleme o chiboy nwanne chiboy mekenege chiboy na mmekene chiboy mekenego nwabenu chiboy mekenego oji 470 eme ọgọ maka mba Kedimaka ngosinem anamude ahwolo Odogun India Abu kumanso Egwa ka ije mo na mawo I wanna kenekwe ngesi doba okeke ama Ufobi kiseje Kedimaka shikelo okwo mebu AMACHALA kisi eje o ba na sama Sunday dollar gaba o Sunday dollar gaba o dollar mekene go ba na tama o Sunday mekene ge Sunday okaka Sunday mekene ge Dala na mekene, Sunday mekene go. Dala wale, Sunday mekene go. Kabani wane. Egwe. Ani mekene, a boy. Anekwe, ibanugo. Egwa ka ije mo ba na mawo I wanna kana tuike chidokwe Ufobi AMACHALA huru mawo Ufobi wana ya maka na azubike Ufobi wana ya maka o
onye ọbụla nwe obi nwanne obi nwanne obi nwanne anyị mara mma onye ọbụla nwe obi nwanne obi nwanne anyị mara mma kedu maka ịgbanugo maka m ude ekwe egwu a ka anyị ji eme ọbana mmanwụ ịdị n'otu amaka onye ọbụla nwe obi nwanne obi nwanne anyị mara mma kedu maka chianụmba ụdọchi ofu nwa dị ọra mma gazie ya gazie pilọtụ mmekene gị nke bụ chi na-enu nwamma eze ọbọwa egwu a ka anyị ji eme ọbara mmanwụ kedu maka egwurike udense ọgbajiri igwe 1 na Lagos steeti nwanne anyị ga-apapa Disemba by ofu obi nwanne nnata mmanwụ egwumegwu adọ ido nchọ ido ice anyị wee na-ekene ana ude ma abụọ nne wee saa otuke ozigbo ogene egwu a ka anyị ji eme ọbada mmanwụ onye ọma ma ụba na ude ma ekene gị nke bụ nwanne jinio ma ekene gị kedu maka Chuwudi Ọkọngwọ nganga nne ya ofu obi na-agba na mmanwụ kwa ya machala kedu maka Nwoji Ọnụọra oke mgbọrọgwụ na Anambra youngest youth egwu a ka anyị ji eme ọbara mmanwụ onye ọbụla nwe obi nwanne obi nwanne na ọmara mma onye ọbụla nwe obi nwanne ịdị n'otu ka eji ebi onye ọbụla nwe obi nwanne ịdị n'otu amaka onye ọbụla nwe obi nwanne obodo dị n'otu amaka kedu maka wee dịka ọka mba egwu a ka anyị ji eme ọbana mmanwụ anyị wee na-ekene sere igwe ụdalụ ameneke dọgwụ onye abịa ọgwụ kedu maka nwoke ọma nwanne gị egwu a ka anyị ji eme ọbana mmanwụ bụ anya machala enuwa bụ ozuru onye enuwa ezuru otu onye bili ibe ya ebili n'enuwa ezuru ofu onye jizam ibe ji wee gwuo enuwa ezuru otu onye chedo ntị ọnụrụ ụwa nwaka nna akpụ ya enuwa bụ ozuru onye enuwa ezuru otu onye bili ibe ya ebili enuwa ezuru otu onye enuwa bụ ozuru onye enuwa ezuru otu onye bili ibe ya ebili enuwa ezuru otu onye enuwa bụ ozuru onye enuwa ezuru otu onye bili ibe ya ebili enuwa ezuru otu onye Chinedu Okozi egwu a ka anyị ji abụọ na mmanwụ anyị okwu obi amachala kedu maka Sunday Josel Meze amachala anyị gwụrụ mmanwụ anyị okwu obi ka anyị lọta ekene sabule mekenegi ekene sabule gaba sabule mekenegi
20 amogo sabule wabisi anzo omogo sabule mekanegi ekene sabule gaba sabule mekanegi 20,000 amogo dalo I wanna kene yuerike wabadi egwu aka ije mo bana mawu by OFU mi nwanne AMACHALA ego dia kedimaka Kristoba onye Igbo anekwe odogwu na Abidjan egwu dia anyị nwere ekene Chukwu Ameke edezuno egwu aka anyị ji eme ọba na mmanwụ enu ụwa bụ ozuru onye enu wee zuru otu onye n'onye bili ibe ya ebili enu wee zuru otu onye ude na ọka na-ewe ude na ana mụ ekene gị ude na ọka na-ewe ude na mụ ekene gị nwabụ ude na mụ ekene gị ude na nwabụ ude na mụ ekene gị anyị nwere ekene Chidozie Moses adabapio Osokana Ido Ido Una Ido Una Ido Una Ido